ndị be anyị ife na-emekwa ọnụ n'ụwa na-ene na ife onyonyo a unu nenecha ya ka m wee tụnye ọnụ na nya bụ okwu maka na nya bụ ife erikwa ọnụ ma ọnụ. Yeah, today is 1st of May 2026. This is Agune Chamber, Anambra State. Okay, can we meet you, sir? Afambo, Mr. Ewolopa Udebunam Salas. Okay, can you keep Agune Chamber Tata? Okay, can you see me? Go see me abona Mama. Kafaya? Afia Messamatu. Ewolopa. Okay. Agavalo, then I'm a Gavalo. I don't know, not November, October. Okay. So all the teaching practice is a final year student. I'm a final year student. So all the teaching practice now. In Langers. Okay. So that day. Langers Onitsha. Langers Onitsha. That day we bolo Monday. So me I say Anambra. Oje pique here. Conway Kidos here. Padojiba for the next day being Tuesday. And that day was 28th of November. So Mbojele email Messi and that look at me near 10,000. So look of supervisor, Mobia. So 1 year okay quickly rush mom goes to rush for me. Recover only one piece of being one. For one next Stanley. Now saying yes in our parents here, but I never get one yes as parents here for Mali on him off work in young I say pata. Now so the boy screamed short wire, but one more can send this year phone. Now, Mama, I not put me and I watch you guys here. Say, Yana Panan Sube. Yana Wakwana, a baby on it, I be on it, not some Makana Street. Say, I don't call one Sube or see, oh. So, Mama, now I'm not for a briefly in a yard. Or but a yard. Be a PK, can you chat and piece of him as a yapata? Now, when I do piece of him, what could they be a gun of yapata? Or say an organ with his brother being Stanley? So, Mama apples made a disobey the mother Jawa. Since then, we'll work it out. I have for a message. So, why do you gather some information about Yosiga? I dare report to all under Agone Chamber, State Agone Chamber. I will track and we'll see. Okay. Please, your name, sir. Okay. We learned that you abducted Mesoma and took her to a hotel and drugged her after sleeping with her and made away with her phone. True or false? True. Why did you drug or why did you went away with her phone? That period, my phone made an issue. Yeah. So when I have phone. After she slept off. Yes. So and he didn't just collect the phone. You just took the phone. He wear the phone here forcefully because it's something he made out of somebody's conscience. Became unconscious. So the person is in a state of unconsciousness before you took her phone. Can you feel now when you're back able? Are you married? So then why did you took Mesoma to hotel? I invited her and she came. She came and you drug her and she slept off. I gave her hot. You drug her. Somebody who went out of her consciousness did that out of her will. So, and since then, Mesoma has not been seen. You don't know where she is. So, and you were arrested by Agone Chamber, the tracking department. So, and today you are here. So, can you guess away from Mesoma? Because this is the father. And the father is not happy. He wants to see her daughter. Yes. So can you Mesoma no? You will in a which place? First bank is there. Yellow branch. And which position do you hold in First Bank?
You are the driver. You can go to the extent of drugging somebody in the hotel and made away with properties. I don't think they're really First Bank staff. This attitude is quite strange. And when we got the information, when this matter was reported at Agona Chamber, our commander, Spring Commander, Engineer Ken Emakaye, dispatched the tracking department with some intelligence operatives. So we swung into actions and track this person to Oka. So when we track him to Oka, so he was on his way to Onitsha. So we followed him up and arrested him. So today is a ndị be anyị akụkọ nke a nwekwa ọnụ ka ọ dị bikonu ebee ka nya bụ nwoke sịrị ọ hapụrụ nwata nwaanyị a unu adịcha ono na-ekwu eziokwu unu adịcha ono ọkpụ ya wee je nnọọ gbaa iche nọọ maka iche na mmadụ bụ ewu ka o ji wee nye ya ọgwụ ụla o wee lahụ nwoke ahụ ekwu eziokwu ndị udo na-achị adị ya na ife na ntaramahụhụ unu na-enye andị ahụ ya enweghị apa ebe apa dị ya n'ahụ atrisi banyị na ahụ na-ekwesịghị ịnapụ ya ezi ise maọbụ ezi isii n'ọnụ ya were aka odo maọbụ anike gbujiri ofu aka maọbụ ofu ọkpa o wee na-ekwu nke bụ eziokwu ndị unu si eme ya kịta ọdụ unu ka oyi ekwu eziokwu adị anụ ntaramahụhụ na nke unu nyere ya ka ọ gwa papa nwatakịrị ebe ọ hapụrụ nwa ya ka nwoke mmadụ je kpọrọ nwa ya bikonu ọdụ unu ka ife anụ nwa ọ na-ekwu n'eziokwu adị ya kedu ebe ọ hapụ nwatakịrị nwaanyị adị unu hei ndị udo na-achị bikonu adị anụ ntaramahụhụ ka ama na oyi ekwu eziokwu na unu nne nwoke nwe nwa anya unu ya ma na ya bụ ife emetụgokwa ya n'ahụ nke anụnwa bụrụkwa ife ịdọ aka na ntị nyere ụmụ nwaanyị mara onye ị na-eso mara onye kpọrọ ose ogobịa ọbụọgwụ ife niile na-amụke amụke ebe ọlaedo nke o ji abụ ọla ọcha ụfọdụ kịta anụnwa na-achụkwa ego na ụdị ọbụla fa ya esi wee nweta nya bụ ego hei ka na ụdị ekwensu dị ife a na nwoke mmadụ zụchara nwa ya na yunivasiti ọ na-eme youth service otu efurefu anụnwa pụta debe nwoke mmadụ n'echiche debe nwoke mmadụ na gbagharịa hei ife nke a nwekwa ọnụ ka ọdụ nwoke nwa na-ahụ adịa ọdụ ka onye na-aya ọya mmenwu kpọrọ nwatakịrị mmadụ amaghị m ife Chineke nna biko ka afụ nwatakịrị